Ndị be anyị, ọ bụ maka ndị na-ajụ maka Haiti, a ga-esinwu ya gaa Amerịka. Ndị be anyị olu ịtrai kwana ya trai ịnọkọta na trai anya ịkwa ịfụ Haiti, ịga ebe ahụ ị ga-atọ atọ, ị ga-ebegbu onwe gị n'akwa ịmara ọ dị ka ịkpa ịga ebe ahụ hei afụkwana ọ dịkwa nso na Amerịka. Ndị ejenti ga-asị gị ilu ebe ahụ iwere ụkwụ bee Amerịka, mana ụzọ aga akwụ ya, ụzọ agara ya chaa chaa. Ịnọkọtakwa na je Haiti aghọgbuo gị si gị gaa Haiti, iluo Haiti na ọ dị nso na Amerịka. Mbakwa ndị be anyị, ọ bụ sọ ndị ojii ju na ya. Ịma na obodo ndị ojii ju fama akwụ ihe amara achị onwe fafe, amara emezi mineral resources, and onwere ihe tọgbọ n'obodo ahụ. Ọ dị okpokolo ajọs nnọọ chili mgbe ohu, mgbe slavery end achịlị ndị ojii wunye na ya anadị kpọkịlị kpọkịlị. Onwere ihe dị na ya, onwere ihe dị na ya. Onye na-agwa gị Haiti si ya nya gaba ebe ahụ. Ọzọkwa bụ Bahamas, chekweli. Ọzọkwa bụ Bahamas. Bahamas bụ obodo dịkwa mma, ndị ojii juru ebe ahụ, mana obodo fa dị mma, obodo fa lijuru afọ. Ịbata ebe ahụ Bahamas dị na nso na Amerịka, mana ndị ojii juru ebe ahụ. Mana ibulu onye ojii batakwara asị gị ka ihe ị na-achọ ịma ngafe, a ga-atụchighe gị azụ, atụlụ gị tụchighe gị azụ, ama nkwekwe ka ịbata. Ịnwa na anwasị ka iluo Bahamas si ebe a Amerịka fa ama nkwekwe. Ya bụ ịnwakwana ya nwa. Ọ bụrụ na o nwee ejenti si gị jee Bahamas si ebe a Amerịka, mbakwa. Ọzọkwa bụ ifro Cyprus. Cyprus dị ụzọ na-abụ. O nwe nke nọ na Schengen, nke nọ na Europe. O nwe nke bụ Turkey Cyprus. Asị gị gaa ebe ahụ ikwekwene, maka ihere eji nwunye wee bata na Schengen country. O nwe ndị Europe nọ na Schengen. Cyprus English Cyprus nke ahụ emeeli gị, ị ga-eji nwunye bata any European countries. And ebe ahụ adịrọ mma ọnụnọ, maka na fadikebere rich mbụ English Cyprus ahụ. Ịgazi ya nke Turkey Cyprus, ịtọrọ atọ ebe ahụ, ịnọ okpokolo. Ya bụ onye kpọkwala gị Cyprus si ya kedu nke ọ bụ. Ọ bụ nke Turkish ka ọ bụ nke English? Kedu nke ọ bụ? Ọ bụrụ nke Turkish ya, si anya ma gịnị gaba ebe ahụ. Ifrom ka ekwu ihe ndị a Hungary ma Poland ya. Hungary so na Schengen, Poland sokwa na Schengen. So ị na-eme visa Poland ị na-ehopu na ị ga-ebi ebe ahụ, maka ọlụ adịrọ, onwere ihe dị ebe ahụ. Ọ tọgbu okpokolo. Ndị befa nọ nkịtị, fa na-agbapụta na-abịa n'ezigbo Europe, ndị nọ mma, ndị dị rich. Poland adịrọ ofu mkpụrụ rich, Hungary adịrọ ofu mkpụrụ rich. Ndị niile Eastern Europe niile ịga n'ebe ahụ, mana Poland ị ga-eji nwee gaa ebe sọ gị dị rich jee bili. Ịbata nwunye ya, ị ga-esi nwee gaa ihe dịka Germany, Norway, Luxembourg, ya ebe ndị niile so na Schengen, maka fa so na gịnị Schengen. Ya bụ ị ga-esinwu Poland ma Hungary wee bịazie ihe dịka Holland maọbụ Belgium maọbụ Italy ma Spain. Even Spain ọ tọgbọkwa obele okpokolo, mana at least ọ kakwa Poland mma, ọ ka Hungary mma. Emeela gị visa Hungary, ọ bụrụ ebe ahụ ka ị na-ataget ibi, mana o nwee ebe ị chọọ ibi. Iluo ịgbalụ tren babazie ezigbo obodo. Ọnyanwa inwe ike inwetenwu visa ya izi, mana welie baba ezigbo obodo. Ibile ebe ahụ aja ka ị ga-ada, ikwekwene ka ibile ebe ahụ. Mana ọkwa ifu Haiti ọ dị ọkwa nso, ụzọ adịrị ya iji wee baa Amerịka. Ọkwa ifu Bahamas, ụzọ adịrị ya iji baa Amerịka. Fa gbakwala ajọ. Ọ bụkwa so ndị ojii juru na Haiti. Fa bụ agụụ na-agụ ndị Haiti. Bahamas ọ bụ sọ ndị ojii, mana fa lijuru afọ. Ịma ndị liju afọ
fasịzie agụụ gụba ndị ọzọ Bahamas ịbụkwara onye ojii bata ebe ahụ fidipọtụ oge ozugbo si gị ka eyi bịa ịchọ fachọọkwa ịma na ịbụ onye ojii ibefa. Onye nwere ntị ya nụrụ ka emesịa ngwanụ ndị be anyị ka emesịa